Professional videos. Onye chọrọ nke oge eme gị ya nwụkwa dachi ụzọ osisi pụrụ ga-atụ mgbe ufere ma dị olu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido na-arịba nke arụrụ elu echi elu uni a na-agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m emepụchi okwute iru mụ na arụ ya ga-agba arụ ọpụpụ na mbata gị isi ga-aka dị arụ onye sụrụ ọfịa ya atọ ọka ana m emepụchi okwute anụ tọtị ọkwa shawama kwentantị ụmụ nwaanyị na-ataka siga agha na ntị siga agha na ntị obi nwa nwa mama ihe ndege na orugo ihe okokoko oyibo ọkwa enugwu ka anyị si eje akpakpa n'ike ka anyị si eje ọnụ ọbụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ aja na-akwụ na kolota achawa ugboro afọ aja na-akwụ na kolota ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe otu nwa agbọghọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife